Omonne monano kwa. Ano shene na monti o ntasola wuru. Unanu kwanu chai. J'aime de maduwarobi. The maduwarobi o. Kamera mi bo gono bonna. Anu motu. One ye bem ne kwente. A young lady ye bem ne kwente. Yasem wemba no mza. Yasem mommy mza ye gbehi na kwa. So na me like ito bra mote. Bo chagbo mommy even do na owo momrongo. Ge bia tro be wa kwa ogen na me ngakwa. Ngwa mi ho. Gwa mi ho kam treat en ka wan kan wa mo. Ogen ho. Ye bewe he bem sia ke agwa mi ho kam treat kan wa ya gwa mi ho. Wa takre yi be tro be ga na kwa. Obe from voice ya no luya. Muna we young girl. Msia for lekede. Yasem nearly 23 years. Na November na bia game me 24 years. Msa as young as you are getting we hear them na pagwa mi ho. Wa me pa no gwa mi ho wasiso. Can't cry like that to me. Give my mommy never with that ha. Or getting them na pagwa mi ho. Nche ma he wata kiri chori igwu. O wa koko nwata na enyi nne mba. Ka de wakari iche. Yasem na nne na nna ya bi dịka dị na nwunye ya hụta ha dịka nne na nna ya ọkwa na ha abụọ mụrụ ya na nwanne ya mana throughout mama ya na papa ya bi na ọwụ oke sebokwu oke ka ọnụ na mma ya ga-akọgide mpa ya ọnụ kọgide mpa ya ọnụ mpa ya ụkwanụ onye okwu na mpa ya amaghị ekwu na mpa ya amaghị agụ na mpa ya amaghị epete mpa ya nwụrụ nwoke na ahụ agụ ọnụ na mgbe niile mama ya ga na-anag na mgbe niile mama ya ga na-anag na mgbe niile mama ya ga na-aba butekpiri mpa sometimes ohugo mpa ya na mwe na-enwe bụ na-aga problem na ọwụ ihe ejiri to enweghị moment of peace ya na nwanne ya nwoke kpọị mama ha na papa ha mụrụ ke nwoke ndụ mere na ya kpori na ya dị only 12 years old mgbe mma ya lụtara bụ nnọọ ndụ n'azụ ya bụ n'aka bụ ohekwa n'akụkụ ihu ya wundu witanye fọchara nụ fọrọ nnọọ onye bakatara akwa yeshi skuul lọ mma na-eme ka ọ nwụọ na-eme ka ọ chọrọ ịnwụ ya na-ewe esi mommy ogene gbawa esi mommy ogene mommy ole what happened to you maya nebe maya bege buge mama ya gwawa ya si ya na ọwụrụ nne na ya ga-eme understand na ya nwaanyị ibe ya na enweghị nwaanyị di ya ga-emeta ọfụma ọ nọrọ n'akwa ọ nọrọ na ihe mgbe niile ya na dadi ya na-eso okwu na ya dị young na ya ma ihe na-esere papa ya mana ka ya gwa ya ihe na-esere ya na papa ya taa na o ledela azụ ya na o ledela aka ya na o ledela ihu ya na ọma onye mere ihe n'ugbo ya sị mba gwawa na ọ wee enyi nwaanyị papa ya na papa ya chọrọ ịlụta nwaanyị ọzọ apụgazie ya na nwanne ya nwoke na ya nwa lụzie nwaanyị ọzọ na ọ wee enyi nwaanyị papa ya mere ihe n'ugbo ya as a young girl wunda mma ya bụ n'otu o si emeke ka ọ na nwa ewute ya bewe mama ya gwawa ya sị na ya gala ebe n'ole anya na ọ gaghị aghọta mana mgbe niile ya naghị adị happy na ya anaghị adị happy ya wụghị happy woman na other women na-adị happy n'aka di ha mana ya adịghị happy n'aka papa ya mma ya na-ebe that na ọ wee enyi nwaanyị mpa ya mere ihe n'ugbo ya because ya gara aga gwa esi ọ hapụgara di ya na the lady na ndị enyi ya nwaanyị ha akpụ ya ọkpọ na ọ ha wakọrọ ya ihe n'ugbo ya ihe ewu ndụ niile n'ugbo ma azụ ya ma mpata ya ma ibe otele na ahịa ha akọrọ ya na akọrọ ya kọjọsacha ya oyi ya ebewe ya bege si nọkwa na-emetụ mmanya aka ya hụcha na ọ nọ in pains mmanya na-ebe nọrọ na ihe mgbu
ya gbara gị shige mmiri ọkụ sị mọmị ya ngwa na ya bịa ka ya were tọwel na ya dị only 12 years old. Na mgbe mme na ọ bịa ka ya were tọwel hichashiwa ya windu, mme ya si ya don't worry na ya ga-eme ya n'aka onwe ya, mana ọ bụrụ na ya achọghị inyere ya aka na o nwere ihe ya ga-achọ ka o mee, na o mee ihe ahụ na ọ ga-abakwara ya onwe ya uru. Ya jụọ mme sọ gịnị, mme ya gwawa ya sị na that lady papa ya chọrọ ịlụ, na mpa ya lụọ that lady na a ga-ewithdraw ya from school, na ole anya na that lady eridana mpa ha already, na o ridana that ihe mpa ya enwewe ha ego otu o shiri nwe mbụ, na ọ lụbata that lady na ga-eme adrọpụzie ya from school, na ya chọhụ ka nwa ya ọbụla hapụ ịga school, na mana o mee ihe na ugbo ya chọrọ ime na ha ga-etige mpa ha n'ọnọdụ ọ gaghị enwe any other option. Mgbe ọbụla enidiri ihe ọbụla enidiri na school ya o weta ivu na nwe ya o yiri n'ahụ na akpụghala mpe ga na-eweta support ọ ga-eji elete make sure na ọ gachara school sef gaa school na ala bekee. Ya sịrị ya sị mme ya si yes na o mee ihe ya chọrọ ka o mee. Ya sị mme ya oke lelee ihe ọ chọrọ ka ya mee na ya chọrọ ịga school na ya chọghị ọbụla ga-akpọpụta from school. Mme ya si good. Mama ya gwawa ya na ọ bụrụ na papa ya lọta doro ala sacha ahụ doro ala lakpụrụ otu n'oshi alakpụrụ ụra, ma ọ target ya mpa ya mgbe ọ nọ n'ezigbo ụra, baiga ya ishie nwe ihe wụsawa ya na ụkwụ bedi dorozie mpa ya n'akụkụ, na ya nwa mama ya ga-abatazi tiwezie dat na nna ya chọrọ ịkpa ya agwa ọjọọ, na nna ya chọrọ ịkpa ya agwa ọjọọ, chọrọ ime ihe na-ekwesịghị ka nna mee nwa ya na ọnụ ihe kwuru ugbo yes ya sịla mme ohi ugbo naanị ihe yes na ọwụ na-ekwu okwu a na okwu a na-enwe ike ikwugide ruo village, na ọ pụta kwere dat na ya na nna ya rọ na mma na dadi ya lọta sacha ahụ na-ehiga ọrụ ya ga n'akụkụ ya dowere oche na ọrahụ na ọrụ eburuzie ihe onwe na ọwụzi papa ya yishirie nwe niile gbaa ya ụtọ na-emetụga ya aka bifo mọmị ya abata na ihe ọ ga-ekwu na ajọ ya nọkọta ya ekwuola dat, ajọ ya na-ehi ya ekwuola dat, mgbe ọbụla kpụrụ miti na ya ekwuo the same thing na ọnụrụ ihe ekwuru ya si yes. Papa ya gara do ụmakwa ahụ ọcha lakpụrụ ụjọ ịdrọpụ from school, ụjọ nwaanyị ọzọ ịbata bịa chọpụga mme ya na nwanne ya nwoke na-atọ ya ti ihe kwere na ya hụtara that lady ga-eme mpa ya ahụ chọrọ ịlụ asị wicked woman. Imagine ihe ọ kụrụ mme na olekwe mme ọnwụ na ọ ga-akọ mme ihe that means ọ bata na ọ ga-egbu ya na nwanne ya nwoke egbu. Ihe niile ya na-echewu ihe ga-eme ka that lady hapụ ịbata and ka ya nwee ike gaa school ya n'ihi na mme ya kwere ihe ọ ga-eme n'otu ọ ga-esi eme. Papa ya bata ya eme exactly ihe mme ya si eme ya ishi nwe ihe chiri nwe ihe baiga ya gbara ụtọ baiga wereze efe ya yipụtesa n'ọkụ bed rịkwụ ike mpa ya na bed ga n'akụkụ ya doro. Mpa ya emegharịkwana ha ahụ n'ihi na ọ nọ n'ezigbo ụra. Mma ya nọrọ nga gụghere ụzọ ada na ahụ wọlụ gbaa mpa ya maliri mma ya etiwe so wele mgbe ka ihe ka ebidoro bewe onu anụkwanụ arụ mpa ya maliri tọnụzie lezie ya nke ya nọ n'akụkụ ya gbara ụtọ. Mpa ya jụọ sọ gịnị ka ya mege na elu bed ya gbara ụtọ like this na ọwara agbaghị na kamọn ya gaghị eyiri nwa yishi ahụ kamọn ya gaghị eyiri nwa ya ọsịsọ yishi ahụ nele ihe gbara ụtọ bena nga ga ihe ọ na-ebe agbara ụtọ emege ebido bewe ate mma ya si esi bewe. Mma ya jụọ sị na nwa metụrụ aka ya sị na ọnụ nga na-arịrị gị aka na ahụ since ọhụzi igbo kụcha bewe mma ya rọsh ya gụgba ya n'ebe chiri nwe ya ebido ya iwe jụọ sị nna ya metụrụ aka na ngwa ka aga ụlọọgwụ na nna ya gwa sị na ọ na-arịrị gị aka na ọjọọ sị na-arịrị gị aka mana ike ebe niile na-arịrị aka gị aka mana obi ya. Mma ya ebewe nwebụrịta onwe kọ n'ala mpa ya ekweweghị ekwu ọka mpa ya na-ele mme mpa ya elege ka agwụ ya okwukwe na okwu enwe mgbe ọ sị ya kele enwekwara mgbe ọ sị na ọgịnị kele mpa ya jọsị ewo na na-ele ya na mme na-ebe ya nwa na-ebe drama ara ibe ya elu mpa ya ekwukwe na okwu befe mara. Mma ya nọrọ nga buo akpa ya butekwu efe ya onwe ka ya by then nwanne ya nwoke nwanne mma ya gbee nwanne ya nwoke ebe a ka ọ nọ naanị ya nwa na papa ya na mama ya bi. Mma ya nọrọ nga akpụrụ ha kwelige melawa village n'ụlọ ha na village n'ụlọ nna ya
na village mma ya ga-agwawazie mmakwa okwu ya na mpakwa okwu ya wụ parents papa ya gbawa ha ihe na ugbo emere nọ na ya bara bakwute di ya nke ọ nọ na-akpaga chekpa nwa ha agwa ọjọọ Chineke mebere ya bata na ngwa nga nwa ya gba ụtọ complete gbaracha ụtọ di ya tụtụrụ nwa ya na-arịrị arịga ya n'ahụ na ọ chọrọ ịmawa ihe ya okirishi na ya nọrọ nga guguru ụzọ bata tiwe ofe ọnọ nga lara ka lakpo he ihe zipụchie trouser na ya anaghị alụghachi na ha kpoo ya ọ lọta na okposoro ha bịa nara ihe na ha kpoo ya ọ lọta bịa nara ihe ọ kwụrụ n'isi ya na marriage na ọbụla na ya kpoo nwa ya apụga ka ọ hapụ igburu ya ka ọ hapụ ịgbawarịrị ya na arụ mpụ na arụ kpoga ya oko na abụrụmọnụ na o so gị di mmakwa okwu ya jụwa so onye ka ọ na-ekwu mere ihe n'okwu ya ọ jụwa mmakwa okwu ya si na ọ nwere nwa ọzọ bịara lụrụ ya na-awụghụ ka ọma mmakwa okwu ya elewe ya nwa jụwa si ihe mma ya kwuru na ọwụ ihe mere na ya si mma gara mma na ọ ihe mpa ya chọrọ ime mmakwa okwu ya ebe kpụkpụkọ asụ n'ọnụ ya mmapụ asụ ga nọrọ oche mpakwa okwu ya kpọkete jụwa si ihe mma ya kụga ngala ihe mere na ya si grampa na ihe mpa ya mere na ihe mpa ya mere mma ya nọrọ nga na n'ebe akwa na akwụ eji oji shie mpa ya ka ụlọ mgbe ha pụwara mpa ya file na ya lawara ụmụnna ya mana mgbe nne ya na nna ya jiziri oji na ya lọtawara na village ọ gwa ha na ya na-alọta biko ya alọta first thing tomorrow morning ya ga-abata mpa ya bata mpa ya wụhụ onye oke ọtọtọrọ ka ọ maghị ekwu mpa ya gwa mmakwa okwu ya na mpakwa okwu ịgwanụ parents ya na ihe a nwaanyị a kwuru awụ ihe ya mere na ihe a nwa ya nwaanyị kwuru na ọwụ ihe ya mere na enwe ihe ga-eme ka ya eme ihe dị otu a na ọha nwa so ya na ya ihe awụ ihe ya mere mmakwa okwu ya si emechi ọnụ kete ma ala agmawa ya ibe anya na emechi ọnụ igbekiri nwa igbe akpọja ya isi na ihe na ọwa dee na ha ṅụrụ na mma ya na nwa ya nwaanyị na nwa ha otu na-aga elegide anya tụgide ya ashị na ihe kelele mgbe o bidoro bewe ihe kelee mgbe echiche ọjọọ ka ị batara ya n'ime ekwu elu kwuo ala kwuo ntụtụ kwuo kwuru papa ya sị na ya ga-aṅụ iyi mpakwa okwu ya sị ọ nwụghị ebe a ka ọ ga-aṅụ iyi ya n'ọnwa anwa akpawa isiokwu ndị obodo abata bịa kọwa ya na ọkọ hapụ iji anya ihere ga-aṅụgburu onwe ya n'iyi ebe nwata nwaanyị si dị only thing a ga-eme kpuo ihe n'ugbo mere na ọwụ si set ya free mere omehụ obi ya nọzi na that marriage si divorce ya quietly ka ya kpọrọ nwa ya nwaanyị lawa kpọwa nwa ya nwoke wụ papa ya si nwa ya grandson nwunye divorce na ọwụ dị only thing a ga-eme ka okwu a jụọ oyi nọnụrụ ihe ya na-agwa ya na ọ gbaghakwala ya okwu na o mere ya o meghị ya na nwunye ya si anaghị alụghachi na ya chọọ ka okwu apụta ka ọ hapụ ịgbachi onwe ya ihu ịlụ di abịa were problem na o divorce ya quietly ka ya kpọrọ nwa ya lawa na ọhịa ejiri anya ya hụ dị afọ o mere ya o mee ya si set ya nwaanyị free na ọ final ya ọhịa nwere ikwu ya na mpakwa ya dazi ya na-ele mpa ya hibi na akwa anụrụ nga metụrụ ndị omere ne the two families apụta na ha dị naanị only the family ụmụnne mama ya na ụmụnne parents mama ya na ndị no present na ụmụnne papa ya kwa na parents papa ya na ndị no present the day egwu ugwu a na ama ejugo na-eme ka ihe family because of ya nwa ka ha hapụ ịmachi ihu everything emere ka ọ wụrụ na ka ntị ọzọ hapụ ịnụ ya ka ọ hapụ ịra ya ahụ elu dị echi na ebe mama ya sị na the only way ga-eji kpuchie okwu nọ na ọwụ set ya free na ya na-alụghachi the two families dissolve marriage nọ n'etiti nne na nna ya mama ya kpụrụ ya already nwanne nwoke nọ with ụmụnne mama ya na the day emege that meeting mecha the meeting mee ya yororo m wụọ mmanya return isi ihe akwụrụ n'isi mama ya mpa ya kpụrụ efewe azụ ụlọ gwawa ya si ya na ada nna ya ya za mpa ya kpụwa ha ya again na ada nna ya ya za mpa ya gwa ya na ọkwa mara ya hụrụ ya n'anya too much ya sị yes n'ihi na ihe eji na-ekwere gị dịzi calm because mmanya anọghị there ya laghachi back to mood jikọrọ ya na nna ya papa ya sị ọkwa mara ya hụrụ ya n'anya yes
mpa ya gwa ya na ihe na o kwuru ya mana mmadụ gwara ya kwuo ya, mana ya etolite ya ga-ama nke wee eziokwu na ihe na ya na-agwa ya ugbo ene na ya gwakwala mmanya na mmanya ga-egbu ya before ọ na-erute the time na ya ga-enye ya from now to ruo mgbe ya dị 25 years na ọ bụrụ na ya bịaghachi bịa kwupụta nke wee eziokwu na enwe ihe dị otu ahụ ya mere na ya ga-abụ ya ọnụ na ya ga-emeke sure na cross 25 years old na ya na-ewe ihe n'ugbo mere nga n'ugbo na ọ bụ obere nwa na ọ dị only 12 years old na ya echefukwala okwu ya before ya na-eru 25 years na ya bịa kwuo nke wee eziokwu na ọ maara nke wee eziokwu na ya bịa kwuo nke wee eziokwu or else na ya agaghị cross 25 years old na ihe na ya na-agwa Igbo na ọ gwakwala mme na mme agakwa egbu ya before na-ekwu nke wee eziokwu no don't worry na ya ga na-esend ego ọ ga na-eji aga school na ya ga na-emeke sure na enwe ihe ọla aka mana o ji ụgwọ ikwu nke wee eziokwu before na cross 25 years ma ọ gaghị survive ya na ya ga-emeke sure of that na ọ bụ eziokwu ka ya na-ediri nothing else. Mpa ya ekwucha datin ya na-ele mpa ya kporo ọbụwa otu ọsị agwakwala na ya mme ya gwakwana ya mme mana okwu mpa ya mgberi nọ na sound ya n'ishi na mama ya ga-egbu ya before eziokwu apụta na ya bịa ekwu eziokwu before na cross 25 or else na ya ga-anwụ na ya ga-emeke sure of that na grace ya nwere because ya dị young mana at the age of 25 na ya mara na ihe na ya mere expect ikwu nke bụ eziokwu or else ya gaghị cross 25 years old. Okwu a na-akpa ya n'ishi gbengbe na-akpa ya n'ishi gbengbe na nwamba nọ na ya gacha na school n'ugbu a na ya dị 23 na November ka ya ga-eme 24 years ma ụjọ dị ya na okwu mpa ya na-akpa ya n'ishi na since ahụ kwa na mpa ya na-esend ego school niile ụgwọ school ihe niile gbasara na mpa ya na-esend ego na mama ya lụgharịrị dị 2 months after ya na papa ya separately mma ya lụgharịa dị ka ya mma ya ebe mma ya kpụrụ ega dị na di mma ya ebido chọwa ịbịa na-akụkọ aka ebe ya nọ ya gwa mma ya puulo ya kpọgaziere ya ụmụnne ebe nwanne ya nwoke nọ nwanne ya mma ya ka ọza kpụrụzie ya n'ọzọ ebe ahụ ka ya na mpa ya na-esendzi ego ya eji aga school na everything na mpa ya sendịrị ego even if yiri na ahụ na mpa ya sendịrị na mpa ya lụgharịrị nwaanyị after 2 years ya na mama ya separatịrị ha mụọkwanụ nwa mma ya lụgharịkwanụ di mụkwa nwa ebe ọ lụrụ di n'ọnụ naanị ya bụ di secret na ugbo ene November ga-eme ya 24 years old ya kpọọ mma ya gwa mma ya si lekwe dada emechara meeting ahụ separate ya na dadi ya na lekwe ihe mpa ya kpere na agwa ya that na before ya na-eme 25 years old na ya bịa kwuo nke eziokwu na ya mana atụkitere ya na ya bịa kwuo nke eziokwu ọ ya gaghị cross 25 years old na ya ga-abụ ya na ya ga-emeke sure na ya cross 25 years old na mma ya biko bịa rịọ mpa ya na ihe mere mgbe ahụ na ọwashi gwa na ọwa kọrọ ekwensu na ya bịa rịọ mpa ya na ya chọghị ịnwụ na ụjọ ọtụ gị na November ga-eme ya 24 years old next year November ya kwụọ 25 ya makwa ha ma ya ga-erukwe 25 nwa na ya bịa confess ara mpa ya rịọ mpa ya mma ya sị gịnị na ya ejikwa anya na ya makwa ihe ya na-ekwu na ya nwa ahụ zụrụ ụkwụ ya gaga gwawa mpa ya ihe na ugbo ya na ya abụọ mere na papa ya ga-atọ ya mkpọrọ na ụmụnne mpa ya in fact ugbu a zika the entire village ga-ebupụtazie before he separated between naanị the two families there when ugbu a na-akụzi ya ekwe kọọ ya ekwe na lekwe ihe ya mere na ihe a ga-ebute na a ga-atọ ya mkpọrọ ya gwa mma ya sị na ya achọghị ịma na ya gaghị nọ n'elu secret ya na mpa ya zụga na mpa ya megide ihe niile na enweghị ihe ọjọọ mpa ya mere na ya na ihe abụọ na ọ gwara ihe ya ga-ekwu the age of 12 years ya ghọta ihe o tiri ya n'ime na emekwele na separate that separation o nidiri na enyekwele ya na ọ ga-alụ di 2 months after move on na mpa ya lụkwa na nwa ya 2 years after na mpa ya che na mpa ya wegezi iwe that much na ihe mpa ya nidiri na ọwe confess na ihe a na omeghe eme na enweghị prison mpa ya ga-atọ ya na ihe ya ji ekwu ya chọghị ịnwụ na mpa ya gwara ya ma mpa ya ka na-agwakwa mgbe ụfọdụ omechetekwara ya na adanna ya na ya ekwukwa eziokwu mgbe ọbụla mmụọ ya nabatara ikwu eziokwu n'ihi na ya makwa ihe ya gwara na ihe ya ekwuru na ọ gwakwa ya
na ya chọrọ ichetere ihe nọ ya gwara ya n'azụ ụlọ that day separate ya na nne ya gbasara na 25 years ya na ha dara nso ya agaghị alakwa azụ na ihe ya kwuru na ya ga-eme na ya enyere ya ndụ nye ya play his responsibilities as a father na education ya niile rute na nwa yiri n'ọnụ ya na-ese ndụ ma ego nri ma gịnị enwekwe ka ya lara azụ na ọ gaghị anọ n'elu asha ahụ ya na nne ya tụgidere cross 25 years na ya sị ka echetakwere na last ya na mpa kwuru n'ọhịa ọ gwara ya gwawa mme ya si na ya biko bịa confess ara mpa ya rịọ mgbaghara mme ya jụ that na ya nwa na mpa ya ga-atụ ya mkpụrụ na ya ga-end up in the prison na mpa ya ga-atụ ya mkpụrụ ya gwa mama ya si nsogbu anụhụ na ọnwụ na ọwụ otu o shiri chee na ya gakwa agwakwa mpa ya mama ya gwawa ya nwa si na ya nwa gwa mpa ya na ihe ọbụla ọ pụtara na ya onwe ga-ebokwa ya abụmọnụ nke ndị nne na ọ dị afraid of nna ya ebu ya ọnụ na ya ga-anwụ at the age of 25 n'oche na ahụ naanị nna na-abụ ọnụ na papa ya tọọ ya mkpụrụ all the disgrace bụ ebo ya na butere ihe mkparị ahụ ihe that disgrace ahụ na ọ ga-emekwa ya affect even ebele gboo enyi ya lụrụ di na ọ ga-eme ya affect na o butere that mkparị ahụ ebe ọbụla ya hụrụ onwe ya achụpụrụ di ya n'ugbo ọ chụpụrụ ya chụpụ ya hụrụ onwe ya na prison na ya nwa ga-abụkwa ya ọnụ ka eji wụrụkwa mama ya na ya kakwa abụ ya ọnụ even 25 years ahụ ya ga-eme ka ekweshọn ruhu ya na ihe eji na-agwa igbo na nna ya nwere obi mmadụ na ya emechi ọnụ na ọ gaghị enwe ihe ọ ga-eme na nna ya alụgharịala nwaanyị ọzọ na-enwe ofu mkpụrụ ihe ọ ga-eme na ya gara ga-ebu ashiwa ihe garala aga 25 years lekwe na ọ ga-akọrọs ya na-enwe nna ya agaghị egbu nọ ihe ejiri kpọwa m ogbe na mbiko kpatara ose enyemaka gbotowara ya ndị mmadụ na ya amaghị what to do na mme ya tret na ga-ebọpụ ya ọnụ ka ma ọ na-ekwupụta n'ọnọdụ ọbụla etiri n'ime ihe na ga-ewetara ma ihe ihure ma gịnị na ya ga-ejikwa iwe bụọ ya ọnụ na 25 years ahụ ya agaghị eri ya mpa ya chi ebe ya si ekwu eziokwu or else ya ga-abụ ya ọnụ 25 years na ọ gaghị eri ya na ya amaghị ihe for 25 years ya jidere ya very difficult to come by na ụjọ ọtọga ya ifesi 25th birthday ya na mbiko were ihe na ogbotowara mba ụwa na-enwekwana ihe m ga-agwa ya na mgbe ụmụnne m ekwekwele bụcha m si nne m nwaanyị ọma ya sị nwa ọma ya sị ịnụrụ ihe m na-agwa gị na ya sị gee m ntị ọfụma tụruo ntị ala ọkwa ya sị papa ṅụ zụrụ ṅụ ivu ndị oyi gị nọ n'omere nne ṅụ papa ṅụ na-eweta ego niile make sure na ọ zụrụ ṅụ ma ṅụ ma nwanne ṅụ yes and o doro m anya na mpa ṅụ dị innocent yes si abụrụ m ọnụ Chineke na-eso okwu ọnụ onye aka ya dị ọcha ọwụwa onye ọbụla nwere power and the right to lay a curse on someone mama ga-eluzule that power that honor o luzuru ya enweghị mgbe ọchịchịrị ga-eme light ihe overshadow na mama ṅụrụrụ ala pụọ eze elu lie ọrụ nwa 12 years tige n'ime ihe mgbu dị otu a onwe ihe ọ ga-ekwu n'isi ga-ere mana mpaghara kwuo anything lekwe ọla mpaghara hapụrụ n'ihi na ọ ma na ịdị obere 12 years ịka dị young onwe ihe ma mana ọ mere expect that the age of 25 ịmara na nke bụ eziokwu step forward and say the truth liberate him from that stigma n'ihi na till today ụmụnne mama ṅụ ndị omere nne na-ahụta papa ṅụ n'ọhịa o mere ụmụnne papa ṅụ na-ahụta papa ṅụ n'ọhịa o mere enweghị onye mara eziokwu naanị ṅụ na mama ṅụ ma nke bụ eziokwu agaghị ala say that truth ọwụ na ya jụ na ọ gaghị aga confess ara papa ṅụ rịọ ya mgbaghara kpọọ the two families rịọ ha gbaghara ya kpọọ the two families rịọ ha gbaghara ya then gakwuru your father ga-agwa ya nke bụ eziokwu ha kpọgharịa ha meeting ahụ gị kwuo eziokwu na as an adult enweghị onye ga-abara mgbe onye ga-akọ ha enweghị gasị ime ga enukwe ọwụ ihe nne kwesịrị ịgbazinye isi kwesịrị ịgbazinye olu gwara m kwuo ka ị kwuru your mother tire m ụjọ n'ime gwa m gị kwuo ihe ị kwuru today go and make an amend kwupụta nke bụ eziokwu ka mpango dị free ka ị nwekwara ike ka nka cross 25 years old mana ke mmango gwaga ndatị na ya ga-aga prison ya ga-achịkwa na prison bụ ọṅụrụ ya ga-eme ka ya hụ nwa akwapụta ya ọwa ebe o dewere onwe that is karma enweghị ihe your mother ga-ekwu n'isi ga walk n'ihi na ekwu n'eziokwu your mother failed as a mother
fail as a wife. Mama ngo busoro papa nga because of ohuna onye o chọrọ ịlụ ya. Ya ga disguise onwe nye onwe wound. So no search ki papa ngo nyere ya the wound. O washi ihe awa veni oji ihe o nyere nwe emotional blackmail lure into doing what you did. Nwe ike ga megene ga lụrụ onye oya na ya abụọ. Kpatara na oji lụọ just 2 months after oshi na marriage pụta. Who does that? Mama ngo wajọ mmadụ. Mama ngo wajọ mmadụ, nwa gara ezigbo mmadụ. Mama kwetere na nna ngo nwere obi mmadụ dịka ọ gwara ngo na papa ngo nwere obi mmadụ na onwe ihe ọ ga-eme ngo. And all that thing, yeah, your father's weakness. Your mother capitalizes on it, uses it against him. Ni no man na your father nwere obi mmadụ. Mana do not underrate that part of your father. Your mother doro mmanya anya ofuma na papa ngo nwere obi mmadụ kpatara na o ji mee ihe o mere. Mana eluigwe na elu ala, this is when they will judge you if you fail to do the needful. Eluigwe Chineke kere mmadụ kekwu gị onwe ngo a visiting n'iwe n'ọnụma. Kama will visit you ma ọ bụrụ na ime gị ihe kwesịrị ime. Ọ gịnị ka ị kwesịrị ime? Ihe your mother mere gị ime at the age of 12 years, enweghị ga use it against you. Mana ugbu a na you are an adult. Adulthood bidoro at the age of 18. Gị nọ 19, 20, 21, 22, 23. Now you na-aga 24. Next year give me 25. Knowing fully when the man in your father na take care of you and your brother. Make sure na gara school when he lakra. Mere the reason you know with him will because of ashetro. Mere ahụhụ a niile this man tagara o doro anya na ọ dị innocent. The stigma onwe ike ịzọrọ ụkwụ ugbo ya si aga umere na ụmụ ya ọ ga-ahụ ndị ogoye. Ụmụnne na-ele ya anya n'ụdị dị aṅa. Naanị gị mara eziokwu gị nọrọ n'elu eziokwu ahụ sit on it nọgide shi ike. Wale ihe a nwoke kemgbe o jiri mụnwụ ọ bakibe wepe o failube as a father. Mama ga-ekwete because of o nwere enyi nwoke. Kpara nwa 12 years etinye okwu ashi n'ọnụ gị ga-atụgide nna gị ashi. Mpa ga-emekwa understand na ya ga-agbaghara. Mana ọ na gị too o nyere enough time iji kwuo eziokwu. Echekwala na onwe ihe mpa ga-eme. Mmadụ ọbụla nwere limit ị line na-ekwesịghị cross. Ị ga-ekwupụta nke eziokwu. Mma lose the power, the honor to lay a curse on anyone, not even on anyone. O lose that crown nwezigi ya. Mma ekwete because of enyi nwoke. Kwete maka enyi nwoke ya na ya bụ ọpịpịga. Lee ọrụ nwa ọhụrụ ya ga-atụgide nna ya, tọọ nna ya ọtọkashi ihu na tige nwe nna ya n'ọnọdụ ihu na for how many years? 2 months after ya separate ya na nna ngo gbasara. 2 months ya lụọ di. Ogini ka o gosiri ngo. That man ọ lụrụ ya na ya bụ ọchịchịga even mgbe ya na nna ngo nọ na marriage. N'ihi na obodo nwaanyị ehwotere ị gaghị ọwụdụ nwaanyị ehwotere ọwụgodu di ehwotere nwaanyị shi na just shi na marriage pụta. Marriage ya onye ahụ ehwotere ya na ya bụ ha ga-amarata n'onwe ha. 2 months dị small. Ọ gaghị eji ike as a mother, a divorcee ya maka ịga na the next marriage. No. Ihe ọ pụtara ya na onye emecha na maratacha n'onwe ha na ụdị ha chọrọ iji mara onwe ha. Only 2 months after divorce. Nne nga alụgharịa di. Papa nga alụgharịa 2 years after an innocent man. Ọ dịghị ya ngwa ngwa. 2 years after. Now ị na-aga ịkụ 25 years. Mama nga na-asụ nga na-aga ya ga-abụ ọnụ. Enwe ihe mma ga-ekwu n'isi nga wọkọ. Say the truth and set yourself free. Mpanga ọgbaghara ya ebe ọbụla he sendịrị ha wuru prison ya elekwa ụzọ. Ya tụpụta kwuo na marriage fine, that's karma speaking. Enweghị chọrọ ịma otu ọnọdụ ọ ga-anọ. Ya na-ekwu okwu ya innocent man. O werere okwu ọjọọ. Ịma ihe we separate nna na nwa that long. Mpanga eshize ebe na-esend ego. Ọ na-ahụzi nwa ya anya. Do you know the emotional trauma behind that? Ọwụna ntụgide asha atụgidere kwere na ya sọkwana gịnị. The insult okwu rere ure. Ya na-agwazi gị na ya ga-abụ ọnụ. Nne, I'm a woman, I'm a mother. Enweghị okwu mma kwuru n'isi nga walk. Go and say the truth. Ụmụnne m ọhịa m gwara ya. Enwekwe nnọọ ihe ọnụ ga-agwa. Enwe nnọọ ihe ọnụ ga-agwa nwa ya. This girl young.
23 or the 23 years old. Next November na ye May 24 ụjọ dị ya enwe no hi ono ga-agwa ya ono mejuore m ogwu ono sokwa ya ga na-ekwu na enwe ihe nna ya ga-eme egbuchie ya eziokwu ahụ aka fine ono sokwa ya ga ekwu na mma ya deserve whatever that comes to her and enwe ihe ikikere o nwere n'ire ya or whatsoever ọ ga-ekwu enwe ihe ọ ga-emenwu enwe no hi ono ga-atụkwasị ono tụkwasị ya ụmụnne m ọngọ ha nọ n'ọnụ udo dịrị